Ka m gaa straight to the point. Ana m otu nwanne anyị nwaanyị akpọ m sị m nwaanyị mba nọmza ya sị m na nwere akụkọ na moto gwara ya ụmụnne na enwe nnọọ ihe unu ga-awe nọ n'ogwe na obi agbawale nọ n'ụwa na osugbuolie sọsọ akwụkwọ bekee na-akpọ kekekekeke ime ya blọkụ chaa n'anya mmiri ya gara ihu sị m na ya alụọla di na di ya enweghị ọmọchị ọ na-eme na ọ ya nwa na-azụ ya nwawo aka kpatara ego a na-eri mana enwere ihe eji jisie ihe ahịa n'ike ọ gịnị ya nwere respect for her husband and ya hụrụ di ya n'anya then di ekweta n'ihi na ya hụrụ ya n'anya na-emezie mmewa obi nwebeghị ihe di ya mere ya na-agbagharabeghị unless o wepụtaba ọnụ ọ naghị arịọ ya mgbaghara ya ọ na-asị ya hapụkwana datin nke ahụ akala ya hapụ na ya amahụ na nwoke si nwunye ya dị sorry na ya anụbeghị am sorry n'ọnụ di ya before ihe a na-anụ hapụkwana nke ahụ agala hapụkwana datin nke ahụ agala ya na-ahapụ jekwana ihe niile a na-agara ma jekwana na ya nyere ya access to her money na ọ na-ewere ego mere ihe ya mma na ọ na-ewere ego ya pụọ gaa klọb gbachara loo ya jụọ esi na ọ gawara klọb ọkpọkwana ihe ya ọgwagwa esi na ihe niile ka ga-akpụ ya ga na ya hapụkwana datin ya emerekwa ọnụ ya rie ihe a gara enweta na ọ debit alert mana enweghị ya kpọrọ ya n'ihi na ebe dị men ego ya nọ na ọ nwere another account nke a nke ya mere ya dịrị accessible and ya dị very very successful na business ya na-eme ya lụrụ di m ya nụhụ dị na oke ngwa ngwa na ya na ya di ya nọga na marriage nọọ 2 years ya atọghị ime ka ya eji amụ nwa di ya na-efilizi worried n'ihi na ọ ya the only son di ya na-efili worried di ya na-agwa na wao na ya wụ the only son na ya nidiri ụmụaka not just nwa na ya nidiri ụmụaka na ọgịnị wụdị ihe nke asef na ọgịnị wụdị ihe nke asef ya bịa lewekwe ya anya n'ihu rịọwa gwawe ya na ọ Chineke na ọ mewelekwere na ya gbalịka na ya agbarịgakwa na-achọkwanụ nwa is not like etuga na ya anụghị ofu ebe na ya agbarịgakwa nakwa ọhụrụ ọgwụ niile ya na-aṅụ nga ya ṅụrụ ka bekee ya ṅụrụ ka oyibo na mgbe ụfọdụ ya gwakwana ya si ya bịa ka ya na ya bụ osoro ga ọgwa ya si no problem na ya na ya abụọ agala ụlọ ọgwa eziokwu doctors na enwe ihe dị wrong with him but na ya nwa enwe ihe ọbụla wụ treatment na ọwụ ya na ya bụ kwesịghị ịga di ya jụọ esi na gịnị ka o kwuru ugbu akwasị doctors na enwe ihe dị wrong with him mana doctor kwuru na everything dị alright with her ya mere ọnụ ya rie n'ihi na doctor si truly na ya needed some treatment na enweghị fallopian this fallopian that na ọ beta ọmanyị nọ n'ọwụhụ something serious then di ya chọkwana ihe itigoro na ya uju ọhụta na ọ problem ya mgbe ị nọ na-adị worried mgbe ị nọ na-abara ya ọkwa ọbachana ya ọgwakwabịa ewerekwa ego ya gakwana egwu ọka nke a na-emekwa ka obi rie ya mma ọ ya ka emegidere otu nwaanyị ọwa gwa si ya bịa ka asa ya afọ na a ga-asa ya afọ ya gwa di ya si ya na enwere ebe somebody magara ya atọ si ya gaa ya gwa si ya nata nọmba ka ya kpọọ the person ya na ya abụọ kwuo ka ya gwa ya ka ya jụgasịa ya ụfọdụ ajụjụ o were nọmba the woman nye ya na the woman ekwule na the woman sị na ya ga-abịa ka asa ya afọ mana ya achọghị ihe ịsa afọ ahụ na ya adịghị in support of it na ya naghị like ya di ya gwa si na ya nwere choice na afọ ole ka ya rụrụ ya gwa si ya dị 39 years ọ gwa si na 39 years lụgonye the only son 39 years lụga the only son na nwa mụ abịada mụ ebidebede ma ụfọdụ gwa ole ya chọrọ ịmụ na aka na-achọ na ọ ka na-achọ nụrụ elu enwe choice na ebe ọ bụla asị ya bịa ya gawa n'ebe a asịgodo na awụ ebe a ga-abịa rie echi na ọ ga-aga rie ya na ya nwekwara nga ya ga-echerute ejiri nnọọ nwayọ mee ihe ya mma ya jụwa di ya sị tret ahụ akarịala na ole ihe dị mma ọ chọrọ ime ọ chọrọ divorce di ya sị na ọ ya nwa ga-ekwute ma ya chọrọ divorce ma ya chahụ divorce na ya wụ isi nwaanyị ya na ya echegide nwe nga ga-echegide eru ya lụrụ nwaanyị ya jụọ di ya sọrọ afọ ole di ya sị yes na ya dịkwa 40 years na ọnwa ihe ka ejiri to ya etogbu ya etogbu na the only son dị 40 years ekwesịla inwe nwa nwee ụmụ kwụrụ ha ekwuru ụmụ ya etolitecha anya mmiri ọkwa na-ekwu ya like ya ejiri aka ya gaga were mma chaa akpa nwa ya tofuzi ọ bazie na ịgwa ya okwu ote na-arụ ha mma ọ na-agwa ya sị na ụdị ndụ ya ebiri mgbe ya dị yọnga na ya na ụdị ndụ ya ebiri na ya dị ka ebiri ndụ rere ure na ya dị ka ebiri ndụ na-eshi ushi ọkwa gwachaa ya o were hala ka ịpụọ ya enwetawezie heavy alert ego na-abụ ya makwara otu esi asị ya biko gara manụ because o leela anya enweghị onye ga-alụrụ ya onye zụrụ ya reziri ya nne na nna nwoke na nwunye zụrụ ya na ọwụ adopt ka ha mere ya na ya ha wụ na ọwụ the adopted parents na ọwụ ha nwa mụrụ ya biologically
and ha nwụọkwala nọ ụmụnne nna ya sị na ya amụghị ya ụmụ true blood of that family na ya adịghị welcome na ya ụta ka ya si bụrụ okporo onwe pụọ at a very young age amaghị ebe ya gaga ya mechara gawa na the hospital ebe history si na ọ bụ ebe mere adopt rute ebe ahụ legharịcha the building ya amaghị onye ya na-emeti ya chọghị ịbịa kọwawa ogologo akụkọ ya move on with ndụ ya bido mewe business Chineke nna aza ya ya azụta ala rụọ ya ụlọ ya zụta one plot of land rụọ ya one bedroom flat na ọ nga ka ya na-emege business before ya hụ die n'ugbo ene ya efile na ya nwene family na ihe die na-eji eme ihe niile ọ na-eme ya gbaghara ọ chọọ ịdọrọ ego kpọrọkpọrọkpọ ọ gaghị ekwe ewe n'obi ọma ọ ya ka ya bịa jụọ ese ego wekwere na eji eme o buru ụzọ sesi ya okwu na ihe gbasara nwa ọ pụghala ya enweta alat ya na-eche ihe ahụrụ na echiche nwamba na echiche gbuo ya si arụkwa n'afọ olugbo ya makapụtakwa n'ugbo na-ele ebe ya nwa agaga kedu onye ndị a ga-eji mere nne n'ebe dị mmanụ na nwunye mere ya adopt because ha nwụọ na ụmụnne dị mma na-achọ ya na ya zụrụ ya azụ na azụrụ ya azụ na ya chọrọ ya ejichi ga etu onye nne na nna ya na ya adịghị welcome ebe ahụ ha egbue ya amaghị ebe ya gaga ya mmadụ ha ikwu nne ka eche ọwụ ndị nọ ntara zụrụ ya na-anabata ya ọwụ ikwu nne ebe amụ dị woman wee bịa gaga wege mee onwe introduce na nwa ha zụrụ ya ebe ọ lụrụ di ya amaghị ebe ya gaga ya sị mba n'ebe nọ na-akpa ya ihe ka ya takoro nụ ngala na ya ụkwado na ya wụ ha kwanụ ụmụaka na ole ebe ya na-aga kpatara na ihe niile ọ na-eme ya na-edie ihe niile ọ na-eme ya na-edie ya biznes ihe ya na-eme ya wepụta ego ihe ọbụla ya zụpụtara ya eke ya ụzọ atọ were otu ụzọ tige ebe nụnụ na ọ ga-adọkara ego were kwanụ ka ọzọ tige na dị ọda akaụntụ ọ na-amahụ na ya nwere akaụntụ ebe akwana ebe a ka ego ya jiri hiwe isi fichọ ya ebe a ka ya denweghị ọ na-ese this morning interval of how many months dị ya guzoro ọtọ na-agbari 3 million na-adịghị accounted for na ya amahụ ihe ejiri eme na ihe ọ gara n'ime ya gba ya nkịtị so orichaa ya ụtọ ọ hụtara na ọ naanị akaụntụ ya nwere orichaa ya na ọ ga-eri ya were data akaụntụ setụla ihe ya ma ya na-etiga ego dị ya ọ ya ka ha bi 2 years after ya na ya abụọ lụrụ n'ọnwa nọtịn ya na-aṅụ ọgwụ niile ya na-aṅụ ya aṅụrụga n'elu ya gụrụga n'ala ya aṅụrụga nkogo ya gụrụga n'uhie ya wee bịa bute the last ọgwụ ya butere ya gwa die na the man ụgbọ iri ọgwụ si na ọgwụ a shiri ike na ofu onye anaghị aṅụ ọgwụ na nwere ka a na-egburu nke nwoke nwee nke a na-egburu nke nwaanyị na kele na ọke na the man si ọbịa ka o gbukwere ya mgbọrọgwụ nke ya na ọ wuru utu ka o gbukwere ya ke ya sị na ya wụghị onye ọgwụ ya enweghị time na ya anaghị aṅụ nwanyị mba na ya aṅụkọtala ya aṅụ na ke bekee ya aṅụ na ka oyibo ya aṅụla ihe niile asa na aṅụ n'ụlọ ọgwụ etu ka edegara mkpụrụ ọgwụ ya na-aṅụ ja mgbe di ya bịara decline ya na ya agaghị aṅụ ka ahụ na ya wụhụ ya wụ ya na ya kwa abụọ ekwu etuge nwa na owe onye tụge nwa na aṅụ ihe asụ ṅụọ ya enwesịghị mmụọ ịṅụ ọgwụ ahụ ya eburu ọgwụ ahụ burughachi aha ya dị ma wee sị na ọ balansịla ya na o buruwe na ebe ọgwụ a dị incomplete ma ọ na di na nwaanyị aṅụghị ya na ya anaghị aṅụga eburu ọgwụ ahụ bugere here the man lewe gwa ya na ya ga-gbuore chi ya ọbụbọ na isi ya na o shiri ike ya elewe sị ele ihe o ji ekwuge like that the man agwa ya sị na ọwụ ihe niile ka ya ga-abịa kwuechaa na ya don't worry na ya mara chi ya na-efe na ya efe shie ike na chi ya na ọ dị ndụ mana ya gaghị abalansịkwa ya ọgụ ahụ ya sị na ọ gara na ọgwa di ya na nsogbu anụ na ya natara oji ya na ebe ọsọ na-aṅụga nwunye onwe ya ajụkwala na ọ ga-aṅụ na ha sọtọ ọnwa nwoke buru ha ọgwụ ya bukpo ya lawa ya chege ihe ka so this man now no somebody she from her husband side recommended that man kedu ihe wụ ya larụ ya egbore chi ọbụbụ na ọgwụ ya na-aṅụ ya ṅụrụ ọgwụ a ya nakwa ịsọvive kedu nke wụ ya larụ ya egbore chi ọbụbụ ya nọrọ nga na sị ihe ọ ga-awụ ya wụrụ na ya anaghị aṅụzi anything ya anaghị aṅụzi pịam ya anaghị aṅụ ya ga-azụrụ mkpụrụ osisi bidoro iwe mkpụrụ osisi riwe fruit kwụsị ịṅụ ọgwụ for nearly 3 months 4 months enwe ọgwụ ya ṅụrụ nọọ mkpụrụ osisi ka ya na-aṅụ ezigbo mmiri bịa na-etiri onwe happiness conclude zie shi o wekata ike bụ ya ọchọ ịlụrụ nwa ya ga-alụrụ nwaanyị ọ pụtakwa nsọ ọ na-alụghachi ya move on ego nọ na akaụntụ ka ọzọ ga-ezughị ịgbawado hapụga dis country ya chọọ onye ọcha agha ya ka ọgodo onye nke onye ọcha ya na ya bụ ebiri ya worship ya ebe a mazọ ndị gị na ha ga-ebiri mụrụ nwa ịmụ nwa ga-edere comfortable ya hapụgara ha country ha na ọwụzi ihe ya conclude 4 months later ya eriri fruit na ụrụ onwe enweghị ihe ya kọtara ya chee enwezi ya netin ihe chere ya bụtakasị ha onwe ya di ya bịa wee na-enweghị ya nsị ka ya wee
na enwere nwatakịrị a young girl dịra ya ime na ọ na ọ ga-achọ ka ya na ya abụọ ka ya ga-eji ya ebe dị girl nọ. Ya jụọ ese ebe dị girl nọ ha ọ dị girl onwe ahụ nne onwe ahụ ụmụnne kedu ya girl gwara dịra ya ime na alụghị ya akwụghị ụgwọ isi ya ọgwọ wee sị na ọ bikọs ya anọghị ya na ọ mara na ihe ụmụ nwaanyị nọ na-achọ onye a ga-amụdụrụ nwa zị ka amụdụrụ m nwa ma ọ fọzikwe marriage na ọ ya nwa jichiri marriage ike na ihe ụmụ nwaanyị na-ejichi ike na ọwa ịmụ nwa. Hai, okwu ahụ ewute ya ya elu asụ mmiri mgba ya nkịtị. Ya jụọ sị na the girl ọ dịkwa n'afọ ole? Ọgwọ sọ a young girl ndị dị active very fertile. Ya sị ya the girl ọ dị afọ ole? Ọgwọ na the girl ọ dị 25 years. Ya sị oke na onye ebe ekwena. Ọgwọ na ọ dịkwa necessary na ọ chọrọ ịga gwa nne na nne na enwebe ihe denwere ya ha ụlọ denwe the girl na the girl sị na ọ chọba ka pepụl mara ntụli ya mụọ because ya gwara na ọ mụọrọ ya nwa nwoke na ya ga-azụrụ ya moto. Ya jụọ sọ ngakwanụ ngịrị o ji azụrụ nwata nwaanyị moto ka ọ galaga kwewe ogologo nkwa gịnịkwana kedu hope o nwere o ji azụrụ nwata nwaanyị moto. Ọ jụọ ya sị ya atụghị ime ya amụghị nwa na onye mụkwara na ya nwa ka ige ya ga-azụrịrị moto ziga the girl. Ya jụọ sọ agreement ya na the girl na ọ mụọrọ ya nwa na ọ ga-azụrụ ya moto na o kuruzie dị nwa the girl lawazie ga-alụgharịrị di. Ọgwọ sị na ọ bụrụ na ya chọrọ ịma gbasara the agreement na ọ gaghị ube na until the girl amụọ na ihe ma nkwa ya kwere the girl ya ga-keep to it na ọ jikere ka ya ga-egeji ya the girl. Ya sị mba na ya na ọ opportunity ka ya gagodogaji anya hụ the girl. Ya erute hụ ebe the girl bi ya chọpụta na ọ kpụrụkpa ego pụrụ one certain time na ọ ebe o were ego were kwọrọ this girl ụgwọ ụlọ kwọrọ ya ụgwọ ụlọ Selfcon na estate Selfcon dakanyụrụ one bedroom flat ebe area ebe ha bi na sizi Selfcon na o mechiri. Ya elewe the girl ahụ ya shinishilere ya n'ọkwa ala were aka abụọ para n'afọ nụrụ ọdụ were anọ aka para n'afọ ya na-apa nnọọ afọ ya ka akwa were aka abụọ jide n'afọ ya eme ihu nka. Ya jụọ the girl nsị nke ọ na-eme ihu like this ọ mana ya wụ nwunye dị man tụrụ ime. The girl asị ehe na ọ chọrọ ichetara ote nwoke na nwaanyị na-eshara ime na ya asa na ahụ dooru ala mee ha ọkwụ dịgharịa ya elu tọọ ya ime na ọ wụta nwoke na-eshe atụ ime ọ bịara bịaba ichetara ote nwoke na-eshe atụ nwaanyị ime ehe ọka ya gbalaga ya emere ha ọnụ ya rie ụjọ abịa sị na ke na ọ dịkwa hot ya ekwuzighị okwu ewere oche nọrọ ọdụ. Di ya jụọ sị ya na-ajụ ka na ọ gịnị ka this girl mere na ọ bikọs ya adịbeghị ime before bụ ihe mere na ụmụ nwaanyị na-enwe mood swing na o nwere ike ọ dịghị ndị mood echi ọchị na ọwa iwu na ọ ga-ekwuchata ihe niile na ihe a nwatakịrị nwaanyị bu ime na ọ kwesịrị ịma dat na ọma ihe ọ gabigaga kee nke ị ga-echetara ya na ọwụ di nwaanyị tụrụ ime ọ chọrọ ịga dị gị na ọ chọrọ ịga dị gị agbajikwele ya na ya na-ele di ya and ihe ya niile okwu gị n'ihu dis girl. Ya ka ha mechara ha lawa nwaanyị mba nọ ya nọzi 2 months after ahụ ka ya bịa gbanwee ya be feel wee feverish oyi na-ama ya from oyi ọmụma agboro na-eru ya ihe niile na-echicha ya ushi afọ na-achịgharị ya gawa ụlọ ọgwụ dọkịta sị ya na ya rụ ime na ya rụ ime 1 month and 4 days. Ya sị dọkịta sị gịnị dọkịta repeat onwe ya sị na enwebeghị ya ga-ekwu ka ya leta okwu ya ka ọ bụ just ihe just mere onwe ya chọbekwa na ịgwa di ya ya were the result ka faịlụ ya gwa di ya na eji ha ahụ. Di ya sị ya ga-eji ahụ ya gawa n'ụlọ ọgwụ na ọma ebe ụlọ ọgwụ nọ. Ya gwa di ya na ya feel ga-efeverish na ọ gbọgata na oyi na-atụ ya na ya chọrọ ga mee lab na 2 different hospitals or laboratories. Di ya sị nọkwa akụkọ na ya bụ shinie ntị na ya nwee responsibilities gawa ọkpọfụ hospital ya wụrụ gawa na ọ kpọrọ n'onwe gaa n'ụlọ ọgwụ na enweghị ihe ni danger na ọ gịnị ka ọ na-enye di ya nsogbu na stress ya. Ya gwa di ya na mkparị ọ na-akparị ọ dịbe too much every little opportunity na ọ ga-were ete ya n'ihu ka nwaanyị aga na ọ dịbeghị enough. Di ya gwa ya sị na ya nọrọ nga agbakọwanụ mgbe niile ya na-agbakọ chịrị kii moto mapa eji moto ọ chịkwara nke ihe pụọ moto ya zụrụ onwe ya. Ọ gwa ya sị anya were na ya ka ya ga na-anyazi ya hapụkwara ọ moto ọ chịrị kii ya nwa ọchị pụwa nyara pụwa ya nọra n'onwe ihe egwute ya nọrọ nga akpọwa nne di ya si ya biko gwatanụ nwa nwoke n'otu na oshi agwa ya okwu na ya na-alaiki ya na ọ na-akpọkarị ya nwaanyị aga eme ka ọ ya na nwoke ibe ebi na ya amụbeghị nwata pụta na ya agaghị amụkwa nwa. Nne di ya sị ya na ole mgbe ọ ga-amụ ya mgbe isi kpure na aja ọcha akpata ya ụzụ ya the woman agwa ya okwu dịka ochege ya echege na mgbe ya gara ime na mgbe isi kpure aja ọcha and ya emegaghị okwu ahụ expect na ya nwaanyị ya na spoil with gift nke ya na-eme ka ọ nabata
na ihe ya na-enye nwaanyị a nwoke nọ naghị na ya na-enye na ya na otu ya sendịrị ya ego na akaụntụ ya na ya nwa ya nwoke amaghị ma mmanya oriri na ọ na-enwa na elu dị woman ego na ya nwa na-enye ya ego like tomorrow na ya na-enye ya ego like ka o nwee ike hapụ iwesịrị iwe ka ọ bịa nye tige ya under pressure ya ewere ego na-azụ nwa ya mana ihe ya na-amaghị wụ na enwe ihe niile ka ego ga-azụtali ọ gakwala ụlọ ọgwụ ya nwa o rikwere nri n'ọya o yiela akwa n'ọya n'ime ihe niile ya na-emere ọ na-emekwa ihu ya emekwa ihu ka ya bịa na-elewekwa ya elewe ya na-elejekwa bikọs ya ga-ebuli pressure niile dị ma bịa wụrụkwu dị only son anọ na 2 years amụ nwa nwoke awụ hakwana ụmụazị ya onwe kwana awụ hakwana ụmụazị kedu ebe ya si ebu pressure ha na ọ gaghị adịcha izi ụmụnne ndị ke nwaanyị ọ gaghị adịcha izi bikọs ọ bụ ego ka ya ji kipụ ha nne di ya gwa ya okwu ụta o siri gwa ya okwu anya mmiri ju ya anya ya laruo bege sị chai nga na-enye gị ekwe ndị ke na naira nwanne ha nwoke kpata ga-enye gị na mma ha chụpụdịrị ya na Chineke nwere reason for ihe niile ọ na-eme ka elewegodo chi anya n'ihu ebe ya rụrụ ime na ya chọrọ ibrekiri di ya na ọ bụrụ naanị na di ya ga-etrit ya fine na attention ya niile na ebe dagel nọ ka ya hapụgodo ntị dagel amụ ka afọ rịrịpụtara onwe ya ebe na onye beghị ya conducive atmosphere o metụ n'ihe obiọma for 1 minute ka enwe ike brekere the good news opportunity ọ bụla eji ruo nso of flaunt or that girl o mee ya ghọta dị ya wochichi na anaghị amị mkpụrụ ya nọrọ n'onwe so n'ebe onwe na obiọma somebody mege obiọma rụrụ ime attention ebe a ka ọ na-ehi ọ ya bịa dowa n'ugbo na ya ara ime o nwere ike esi na ihe bụ n'afọ n'ọbụla ka ya nọrọ onwe mgbe afọ ime pụtara ụwa niile elekiriwe ya nọrọ onwe before mara afọ ime this girl eruole 8 months ya nọ one day police abịa mee ya arrest ya makwana ihe the reason eji mee ya arrest irute na police station ọ chukwu mere ebere na ọ woman police wụ onye bịara bịa mee ya arrest the woman agwawa ya si ya that na ọgịnị nwe ihe na-akpagbu ya na ọgịnị ka ọ ga-eji eme ihe dị otu a n'ọgwa ya na ya chọrọ inye ya listening ear na ọgwa ya nke wee eziokwu hapụghị otu ihe si ahụta Nigerian police na ya gwa ya nke wee eziokwu woman to woman na ọwụ gịnị mere na ya chọrọ otu obi si ya gee ya ntị mara ihe mere ya gwawa the woman sị enwebeghị ya gwara ewu ihe ya mere the woman sọsị gịnị ya gwa the woman enwebeghị ya gwa the police officer na enwebeghị ya nọ nso lekweghị ya mere the woman sịrị ili ya sị na ọnọbe na the girl dịra dị ime na ọ nọ hospital ya sị hospital emege na ọ dị ime ọ mụọna the woman sị oke ịdị agwa na ọ dị ime sị kedụkwana ihe iji dige ndị talks ka ha gaa kọọ the girl kọpụ ya nwanne ya n'afọ akọọla the girl kọọ na nga ọ nọ gba aghọga ndị ya aghọga na o nweghị bleeding o nwere ike ọ gaghị survive na gịnị ka o ji dige ndị gara aga kpawo dịka agwa because of gịnị ọwụ side chick dị na ọ dịra dị na ọ gara ịhapụ dị ebe o burutela afọ ime to that extent na ọ gara ịhapụ ya mụọ ọsụ mkpirisi anya mmiri eshie n'anya like this ọ bịpụ ya gwa the lady na ya ekelere ya ọfụma otu o si bịa meet ya believe na ya deserve ka oge ya ntị na ya biko na ya ga-efuelụrụ ha dị aka na ka ha gaghachi n'ụlọ ya na enwere ihe ya chọrọ iweta na ọhịa ga-eji aba ka ihe ugbo ya chọrọ ikwu ha si ara ili na ọ ga-agwata ha dị ụma si ya ga-agwata ya ihe ya si mba na ọhịa ga-eji ya n'anya na e nwere lot ya ga-agwa dị ụma nso ka ebe ọ ga-agbara ha fuel ha bai moto abịa na filling station ya fuel agbajuore ha tank ha kweligo n'ụlọ ya ga ebe ya tiri result ya gosiri na ya dị ime ga-ewere the result ha baiga na moto ya gwa the woman si biko na oke ipori this thing na secret na olide ka ya gani abụọ ya na ya chọrọ ịnọ present ya chọrọ ịhụkwara DPO na ebiko meni ebere ka ihe ya na-ekwuwụrụ ọnụ ntị ha atọ the woman na really ha baiga n'ọfịs DPO the police officer agwawa DPO na there is something about this woman na ọ dịghị ka ọ ga-eme ihe dị otu a DPO ajụwazie ya kọwara DPO from ntọala ya from ote nne na nna ya si mee ya adopt ọwụ ha mụ ya nne na nna ya nwụọ ụmụnne nna ya chụpụ ya ya enweghị ebe ị ga-asị na ihe nnọọ ebe obibi famili ndị ya sị na ihe nnọọ famili ya until the di na ugbe na gara bịa ji ịhụnanya ejikwere ịhụnanya bupụta ego na ego erighị n'ọya na the girl ọsọ dịra ya ime ebe ego ji kwụ ụgwọ ụlọ ebe ahụ n'ọwa ego na da girl erieri n'ọbịa na onwe ihe di ya na-eme biznes ya foduru efodu na ọrụ di ewe iri ego ya kpatara ya emechie ekwe n'ọnụ n'ihi na ya wụsị ha ụmụaka na ha gara ụlọ ọgwụ lekwe ihe dọkịta kwuru di ya sị na ya agaghị eso ya na tritment na ọ ya nwa onye nwe problem na ya ṅụọ n'elu nwa ala ṅụọ ntụtụrụ nwa ekwere ya arụghị ime mgbe e wepụsịrị obi na ya hụ nwa ya were ahụkwana ya gara ya nụrụ onwe na ihe ọbụla ụbọchị wetara ọwụrị di ya bịa gwa ya na enweghị nwatakịrị rịra ya ime nwatakịrị arịkwala n'ime
5 months or the after ime na ga 5 months or thereabout otu eshiri hụ ya na ya bịa ka ha ga hụ ọwụ first day ya na ahụ ịnọ na ntị na ọ tụrụ nwaanyị ime mgbe ọfọzịkwa ịchọtara ya ụlọ ruwe nke ya bịa ịhụ the girl na ọ that day ka ya hụkwara the girl agbachicha ya ọnụ gwa ya okwu ọjọọ ha elewe ahụ arịwa ya ya sị dị egbaga ya ụlọ ọgwụ kpe ha ya kpọrọ onwe ya gaa ụlọ ọgwụ doo ya ma ya gala ụlọ ọgwụ nweta rizọtụ n'ugbe mana ebelifu ọrịa ahụ na-eme ya na-erukwenu di ya ka o kporo ya gaa ụlọ ọgwụ so that ha rụọ na test dọkịta ejiri ọnụ ya gwa ya si lekwa ihe meghe ka dọkịta gwa ya na nwunye na ọrịa ime di ya mgbe niile na-agwa ya na ndị a na-agba gbata akpọrọga ụlọ ọgwụ na ọwụ onye ri ime na ya kpọrọ onwe ga ụlọ ọgwụ enye na nsogbu na ihe ekete ka a na-enweta debit alert na-eheta ka alụ dị ime na ọwụ ego ya ka origi na ọ gịnị ka ya ga-eji n'aka egbe ebe ya onwe ya dịkwa ime ka ya na ha eme investigeshon ha wel na aka ya anụghị ebe ahụ the DPO agwa ya sị na mana statement DS na nwunye ya adịghị happy isi nwaanyị adịghị happy na this girl dịra ya ime si na enwe ihe mere this girl na ya na suspect nwunye na enwere otu oshi tretịrị ọdịga ya sị ihe ke na ya na ya bụ ebighị n'otu ụlọ na nga ha bi na ọya nwa arụrụ nga na di ebi na ọya nwa arụ na ọwụ ụlọ ya rụrụ before ya mata di na ọnwụ ya na the girl bi ebe ọ kwụra the girl ụgwọ self content na ọwụ ego ka ọ sịrị ga kwụ ụgwọ na ihe nwa ahụ ya kemgbe nne na nna jiri mụ ya amaghị ebe ndị a na-anọ ma ọfọzikwa ịdị gị mmadụ ga-ewepụ ndụ mmadụ ibe nọ ya egbughị mmadụ ọ wụrụ ụgbọelu ya dị ime Chineke nna gọziele na ha eme investigeshon n'aka ya na esonwe ele all bounce back to her na ha wepụ ya aka n'okwu the man asọ oke ya gwa ha sị biko na ebe di ya na-enyebeghị opportunity ya nwe gwa ya na ya dị ime na ha gwale na ha mere onwe ha investigeshon na ha gwale na ya dị ime the woman CS ya hụgara n'ihu ya na ọ dị notice webe changes na ahụ ya sị na onwebeghị notice attention ya niile na ọ na-ebe that small girl DPO ele the woman police the woman ele ya ha elekọrịta ọnwa ha anya DPO gwa ọsọ na agwala DSS na agwala na ebe ọ bịala bịa de statement against her degide na enwe ihe mere the young girl na si hold ya responsible na ọ ya nwawo Francis na ọ ya maka ya na suspect na enwe ihe mere the girl na ọ ya nwawo the only person we can hurt the girl ya ma onye the girl want that very the organization na ha mee investigation ha well na ebiko n'aka ya na ọ dị ọcha nwamba nọ mze ya trust police officers ndị dị good na mhapụga na Nigerian police team investigation na investigation ha well ọ ya ka ha bitere run nwaze intels on the girl wee chọpụtazie na ndị dịre the boys gara aga kọọ the girl kọọ ya biyo enwere ihe kọọ ya very close to ọnọnwụ na ọwụ ex boyfriend the girl mgbe ha nọ na-akụzi the girl ihe ha aware ihe ha kwugewo so ịbịa bịa nara nwaanyị bango die ịbịa bịa to divert attention ka hapụ ịsuspect ọgawa na side the girl ka e buru ihe niile bụ ya nwunye this man na amụghị nwa because mgbe ha nọ na-akụ ya ihe na-azụ ya ọkwụ na according to ihe the girl kwuru ihe o kwuru wo na ịbịa bịa iri ebe na-arụhụ na ịbịa bịa iri ebe na-arụhụ enweghị nothing enweghị aka ọrụ nwa skuul ike ahụ because ị mara mma ifile na ị ga-eji mmanụ nara nwaanyị bango die so ihe niile na hapụghị gbasara n'ọhịa this girl kwuge na ihe ndị kpọrọ ya ihe kwuru wụrụkwana na ọhịa ha kwuru n'eziokwu wụrụ ọgwụ ihe ha kwuru n'eziokwu nwike ọwụ ebe echiche ya gaga ya were jụọzi okwu ga-abak ekele ma ikekwe ndị akụkọ ihe ekwughị okwu na nke a na-awụ ihe dis girl kwuru nwe onye ma mawa eziokwu ma washi investigation agawala on achọpụta na ex the girl a ga-eme ya arrest yes na the young girl gwara ya na ya ara ime ya gwasị ya mụọrọ ya na ọsị na ọ na-amụ gị na ya mụọrọ ya na ya sị na m gafta ya spendchiri ego na emere na eke mere ka ọzọ mụọrọ ya nwa ọsọ na-amụga gaga ewepụga dị nwa bịazi ugbo gaga arụziri ime fọ nwoke ji nwaanyị na ọgịnị nweghị ihe mere na somebody epikiri na nwata na ọgịnị ihe na-emere because of ya zụrụ ya iPhone ọbụla ọ hapụ gazi gakwuruzi onye ofili na ọ ga-emere ihe niile na ọwa iwe ya gwara ha sị ha egbuli egbu na ha kọwa ihe mana ya maha na ha ga-akụ ya ihe n'ụdị ya ọwụta ka okwu shiri gwa ugbu a na eziokwu apụtala ya gwa di ya na ebe Chukwu mere bed gị ka dị ndụ na ọgụkọ na gị ịmụ nwa mgbe na-adịghị anya na ya chọrọ divorce di ya so gịnị ka ọ na-akọ na ya dị very sorry ya sị sorry how na ọ gara na ka enyi ya nwaanyị n'ọkọtụ hụ ihe mere na okpo ya na phone ọ nụrụ from this girl ga were police ga make entry na police station nye ha adreesị abịa mee ya arrest even without hearing from her onye dị ihe opportunity isi na ọkwa ya n'aka ya dị ọcha o kwere ihe dị girl kwuru ga-eme ka entry na police station abịa buru ya ugbu a n'eziokwu apụtara ọ sị ege nwe ya ntị nọrọ ka ọ na-asị ya dị sorry na ngarịrị nwụrụ ya wuru ili ya na biko ya ejikwala ATM kaadị gị ime gị onwe ya nwere na otige kaadị ebe ahụ 1 naira ga-akwụ ya na echenjele pin ya
ya block all that card adịzikwa relevant. Na ya na-apụ na ejishi ike chọọ wee buru ngwongwo eshi n'ụlọ ya pụọrọ ya. Na ya pụọrọ ya grant ya divorce. Na ya lụcha na di ya sọ akụkọ na ele ebe ụmụ ọ gagakwana ugbu a na ọ na ogele chọka ekwensị yuzu ya gwesị for the first time kemgbe di ya na ya ji biri ya nwe iwepụta ọnụ kpọọ ya iyi mgbe ọ gwagasị ele bịa na agakwa n'ugbo normal lọta ọnụ eme ma otu echi asị m sorry ihe ọ na-ekwu hapụkwana ka ha gala ozugbo o wepụtara ọnụ sị ele bi gagakwa n'ugbo a na ọ na-ji ebịa na aga ya hụrụ ya n'ụwa na ya bịakwa nke ọzọ akwakpọla polisi akwakpọla bụ n'ọtọ na ya lọta ije na ya na-alọta lọtaghị ya hụ ya ebe na ọ ga-ahụ ụtọ gara ya na ya bụ di ya gwa ya sị na mgbe ọ gachara lọta ka ya na ya bụ diskọs na ewetu obi ka nọrọ nga akụrụ akpa pụọ ya nụzi ebe nne di ya na-akpe onye ihu na-akpe onye azụ na-akpe ya gwa nne di ya si ya mama ya sị na ya na nwa ya alụchana na ọ mara atụ oshi bịa ụgwọ isi na ke ndị ụmụnne nna ya ndị ụmụnne papa ya ahụ zụrụ ya fili na ha wụhụ ya na ha wụhụ otu ọbara mana ha kwuru ha na ihe isi erie na ya mara otu oshi ga anya ya na ya bịa ashị ka ya nọrọ prezent ha nara ya mara na ya n'ozi n'ime marriage with them ma ọ bụ ya na ha ga-emeetikwa in court na ọ wụta ka ebe a ka okwu nọ na nwanne papa ya nụta na-enweghị ihe o ji nsị na onye the main one sị na ya na ya wụhụ blood of that family chọrọ ya ọsọ bet ọ ya nwa nabatara mgbe ya kpọrọ ndị dibịa ọ ya nwa nabatara ya ụzọ onye kpega na fon si ya na mgbe ya mana ya agaghị anọdị na marriage elekwa ihe eji mee ya lawa ya eriwe ya gwa ya sị na orie ọ gbochia ihe ori na ọnwa ihe ọjọọ na a na-eme ya eme na ifu na osogada ya lụrụ di na olorelo because ọ wee eziokwu osogada ya just dissolve from marriage ya na di na ọwụ ndị ahụ ọ balansị ha ihe gịnị mere ọ jụghị nwa ya ajụjụ ahụ na ọ marata o shiri na ọ biko return ọrụ ha ihe oriri the man na soke na ya gwara ha bịa ka ya bịa were ka ya mara nga ya ha na ya gwala ha na ọnkụl ya echeghị na ha bịa were ihe ha kwụrụ n'isi na na-alụgachi n'ọwa ebe a na-aka okwu na onye ka ọ gara ga emechi okwu na police station mechi okwu ya mana enweta DPO ma oke nwaanyị gwara ya na olerole nwunye ya anya na ọ dịkwa ka ọ dị ime ọ jụwazie esi na onye nwekwa n'afọ ime ya ebu ya gwa esi does it really matter na onye nwe afọ ime ebu na ọ dị gịnị kwena nke ọ kịara ka nke gịnị na ya na-agwa ya ka ya pụta from marriage ọ na-akọ ihe nonsense na-eso akụkọ the girl kwana as ebukolia for operation ka ya hapụ imebi because e nwere lot of damages ndị kọrọ ya ihe mere ya ahụ too much ana consider the girl na-aga aba theater any moment and o jighị ego ọ ga-eji akwụ hospital bill that girl because ya block ọla account ya die agwa the girl ọ dịka kọrọla the girl ihe dị involve ọ dịka kọrọla the girl kọsatụrụla the girl ewere phone kpọwa ya si antini ya dị very sorry for ihe niile na ọ wote ndị kọrọ ya ihe shi na-ekwu okwu na ya ma na die ga-aga police station ga-eme ka iwu dịka ntịrị ahụ na ya biko gbaghara na ya nọkwa nwa ya gwa ya sọ na nwa nwakwa nne na nna ya dị ndụ na ha dịdị ha wee na ọ dị ime na enwe kọntraktị ya na di ya banyere ụlọ ya na di ya ọnụ na kọntraktị ya ga-eme ndị nwe involve n'ihi na ịmụ nwa awụghị ihe ọwụghị egwuregwu ụmụaka na ya biko akpọghapụla nọmba na mgbe ọ shapago okwu ya according to ha ọ kọchigiri ote na eshi atụrụ ime ọsọ ya gara awa ahụ shapa okwu ya di ya rigoro n'elu tụọ ime na mgbe ọ shapago okwu ya okpuri na okpo ụmụnne gwa ha kọndishọn ya nọ n'ime na enwe ote ya na ya bụ shiri leti na enwe ote ọ gbanyere ha ya gbanyụọ fon na ntị di ya na-akpọ na-arịọ ya si ebiko na ya biko na ya gbaghara ya na ọwa ọnwụnwa ekwensu na after all this girl mụọ nwa na according to scan ọ ga-amụ nwa nwaanyị na by next week na a ga-eme ebukolie for operation na ọ ka nọ na hospital injuries ọ nwere a na-ekwuzi na a ga-eme operation na ya hapụkwala ya at this point ya jụwa ya sị ya na hapụ at this point mgbe o bidoro from the point 1 ọ gwara o were ego ya kpara ga kwụọrọ nwaanyị ọ tụrụ ime ụgwọ ụlọ nọ n'elu ya na-agbachi ya ọnụ na ya gwa nna na ya chọrọ ibi a free life na ọ bụrụ na ọ chọghị ịbịa were ihe ọ kwụrụ n'isi ya ga-agba ya akwụkwọ ya ga-esu ya na mmadụ onye ya wụ na lọv ahụ ka ibu gị krịpụrụ gị na ọnwụọ na ya kpoghakwala ọ jụwa ya sị na ya na osisiri na ya dị ime na ofi na ya mahụ na ọ dị ime ya sị ihe ọ na-akọ na ọ na-akọrọ ya onwe ya na ihe ya na ya bụ ọkwụgo okwu ya na ọ marriage na ọ nwere responsibility with nwatakịrị na gị mụrụ na ofe chanel attention ya ebe a na ihe na ya na-eme na ọ gwụrụ akwụ na ihe ya na eji na ọ marriage ga na-ekwukweta echi akụwashi ọ na-akọ akụkọ bịa na-akọ akụkọ nwa ka ebe na mgbe ya kpega bịa ka ga ụlọ ọgwụ ya mara ihe na-eme o nyere ọpọchụna pọsị na ya nwere onye dị ime n'itiri time ya kedu ihe ọ na-abịa egwe ya gbasara nwa na ọwara na agba ụmụnne m nwanne nwaanyị kopụ na-arịọgidere pipa etikọtala ogwu ọnụ ụfọdụ na-eblem ya ndị mmadụ sị na forget nwoke agaghị eri ego m like that treat him that way no na onye bịa ekwu terịa mma onye bịa ekwu karịa mma ifuru ndị enyi di ya kpochana na fon na nwanne enyi ha nwoke na ọ dị wrong na ha ma na ọ dị wrong na ihe o mere omete ya na ya echekwele na ha anaghị agwa na ha na-abakwara ya
na ha na-abara ya mana ọ naghị anụ mana ya ka ha bụcha ihe niile na ọwụ family pressure as the only son na ya lọtawa na ya gbaghara na m jụdo elu unu na ọwụrụ gị ị ga-agbaghara ọwụrụ ṅụ kedu ebe ị ga-ejide n'ụkwa agbaghara kedu ebe ị ga-ejide aka si na ebe ị ga-eshi gbaghara ọwụfọrọ m okwu ọnụ ọwụ itrit na mmadụ dịka nwanne o were problem ihe gbasara m nwa bụghị kpee problem nke pụọ sọtụ onwe ọwụ na dis girl mụrụ nwa mgbe ne ọwụhụ ndị ihe abịa ya nọkwa bọda na ọ nakwa iwerekwa ego ga-agbapụta n'ụlọ ọgwụ ọ wụzi ike ọ bịaziri kpọdo ihe ya na fon jụọ esi na enwe onye sendịrị bịa ka dis girl enwe ma ihe dị otu ahụ mere ọ gwaghị ya ọ nụtaghị from ha ya konkludo na ịnwa mkpọrọ ndị ga-abịa ka ọnwa iri ime ihe ya kele ọ jụtụghị ajụ ohedewa steeti polisi ga-eme eke ntịrị nye statement abịa buru ya mee ya arrest ya ga kọwara polisi ihe niile kọwara polisi ihe mere n'otu o shiri mee ọ wụrụzie ya nwazie onye ga-abịazi mechizi ọnụ because the girl nidele ego ị na gị ji eme operation na ihe niile ma gịnị bil pụta ga-ebuli ọwụ ebe mgbaghara ya not because na ọ hụrụ ya n'anya na m jidele ụnụ na ọ wụrụ gị ole ihe ga-eme na ihe echeghị igbo na nwoke e divorce ya na ọ na ya egbuja marriage ya were ego ya nwere kpakọ onwe ya ọnụ were afọ ime na pụọ were afọ ime na pụọ chọọ kọntrị ya ga mụrụ onwe nwa nọrọ ebe ahụ ya na nwa ya nọrọ na ya achọghị ogologo akụkọ na-ese akụkọ na ya gakwa agwa nwa ya onye gwụ nna ya kọrọ ya histri ihe niile n'ihi na otu onye anaghị amụ nwa mana ọ bụrụ na ya nwee rie nso ma ịzụ nwa ya na ọgọdọ ahụ dazị ya anya na m jụ unu na ọ bụrụ gị ọ gịnị ka ị ga-eme ụmụnne m okwu ekwere kwucha si nne m ihe mere n'ụwa ya sụ nwa mba na ya ma ihe m chọrọ ikwu na ya efolole m na ebidoro ifolo m 4 months before m amụọ nwa na efoloro mgbe m dị ime na efolowere m 4 months before m mụọ nwa na ya ma ihe m na-aga ikwu na m were egbutowara ụmụnne na ya chọrọ ịnụ ya na comment section na ọ wụrụ gị ule ihe ị ga-eme ụmụnne m so nwa na nna m ihe ikwuru aga m agbotowara ṅụ akụkọ m ụmụnne m otu o shi butere m ya ka m shi bịa gbotowara ya unu ọ ngọ ha nọ m n'ọnụ udo dịrị unu